Long running thing, from 1975, and we read for over 15 years. Reach 60 years. I know I'm glad so you read for over 60 years. Well, yeah, I can't tell you 16 years. You can't get more than that. What do I catch you? Fire. Sir, please smile. We are with the thing, sir. Smile, sir. Come on that phone. One more, the last one, please. I will be fine. Mom, go close to daddy a little. Alright. Mommy, just tip up your leg a little. The left one, close to daddy. The left. Mama, your left. Your left leg. Alright, there, please. One more, please. I'm covered. Guys, so sorry, boss. Okay, one more. Thank you very much. That's not my shot. There's him. What I don't do for this life at all. Chairman.
olo chairman igwe anocha. Chairman igwe anocha. Yana Hamadike Yaba. His Royal Majesty. Hey. Chairman na Chindi igwe anocha. The distinguished Senator of the Federal Republic of Nigeria. Senator I see it now. Nebo igwe. Eze Nebo igwe. Ha, eze Nebo. Madika na-ekene ndị mmadụ. Ụbọchị taata bụ nnukwu ụbọchị. Tụtụrụ gbagbo ekwensu na ndị bịa. Ebe a nọrọ na-akwa di ya ka imesi ife anyị na-eme. Maka ọ bụrụ na fa nọrọ na-akwa ife aga tọkọ ife. Ị nwere ike mmiri esobe. Wee mụba. Mana ebe Chineke nọ, ihe niile kwere omume Luke 1:37. Yes, to get Bible. Ono wo azuru nye. Ono wo za no no. Tata wo bosi anori. Onye dem bia na adem maka. Onye anyị nọ n'obi esiri ike onye na-enye ibe ihe. Ị na-arị enyefukwa anyị ibe adama. Mecheso. Maka o chetara ochie ọhụụ akpị anyị. Ị na-enye be onowu, ị na-enyebu anyị ibe. Nke taa pụrụ iche. Ọrụ Akụchukwu Gbadiva, ekene bụgo m mana ndị ebe ọ nọ, afụrọ m ya. Ọnwa adazie ndị ọba Akụchukwu Gbadiva. Eze Anonowu, taata dị iche. Kama na ụdị akwụ iyi ebe ihe na-adị na mgbe etewe aka. Ọ na-etewe aka. Maka ịgba nna asaa bụ ndị echichi. In New Jerusalem, Ijele Adazian, Mount Abiamonkubo. We don't know about the government officials. Protocol whenever the government officials say that. And that one we have fought before now. Please. Biko ọrụ na iburu igwe bụ ebe ahụ mana chairman igwe a n'ọcha nwere ebe ọ kwesịrị ịnọ. Biko na ebe ndị government officials ebe ahụ edere biko nụ. His Royal Highness Igwe Namcheze Augustine Chijokolagwam Eze Oranyelu His Royal Highness Igwe Austin Chijokolagwam Ocheze Chikolagwam Ocheze Chikolagwam the senior pilot on a couple. Because I don't think we get it. Only after we went, let's see how I think we have been alive. All I think was we were the last
The former President General, Adaziana Tan Union. Hey! All we had to do is Nayada. Make a mom. Also, Akuchuka, Adaziana. We are Christian. I can recognize the presence of distinguished Senator of the Federal Republic of Nigeria, representing the good people of Anambra Central. I say it now. Distinguished Senator